Ka Chineke gbaa unu ume ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-aga n'iru ileba anya na isiokwu bụ nke akpọrọ Daniel ndị nwere agbamume. Chetakwa na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ na ọ pụrụ ịbụ na ọ dịghị ihe ọbụla nke onye okorobịa kwesịrị inwe taa dịka agbamume n'ihi ọnọdụ omenala ọlọrọ ọhụrụ nakwa ịkpasị megide ndị ike Kraịst. Ọ bụghị na ọgbagha ka a na-alụpụta agbamume, kama ọ bụ ihe nlụpụta nke owuwe anya ka e nwere ọnọdụ tupu oke mmiri ozuzo. O were m anya na okwu a ga-agba ndị okorobịa ume n'ebe dị ukwuu ịga n'iru ịnọgidesi ike n'ime onye nwe anyị. Gị onye na-ege ntị ugbu a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs, amen. Taa n'usoro ihe ọmụmụ anyị bụ olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ nke anyị lebara anya n'ọnọdụ anyị n'oge gara aga bụ ịzụlite Daniel ndị nwere agbamume. Taa anyị na-agakwa n'iru malite n'ebe anyị kwụsịrị, ma chetakwa na n'ọnọdụ anyị nke ikpeazụ anyị hụrụ ejirimara nke agbamume Daniel. Anyị hụkwa na Daniel bụrụ nwa okorobịa nke na-agbanweghị okwukwe ya. O gosipụtakwara owuwe anya ya, o jidesikwara agwa ọma ya ike, o gosipụtara nkwụsi ike nke na-adịghị ada ada. Anyị hụkwa na ọ nọgidesiri ike. Anyị na-aga n'iru ugbu a, anyị ga-ahụ ụkpụrụ maka ịzụlite Daniel. Nke ahụ dị ukwuu. Mgbe ụfọdụkwa ana m anụ ka ndị mmadụ na-asị, nke ahụ bụ mmadụ ọzọ n'etiti ndị dị ike n'akwụkwọ nsọ. Daniel bụrụ otu n'ime ndị ikom ndị ahụ na-enweghị ntụpọ. Ugbu a onye ụkọchukwu, ị chọrọ ka anyị dị ka ya? Mba, Daniel abụrụgo onye na-enweghị ntụpọ. Ọ bụrụ anụ arụ na ọbara dịka mụ na gị bụ. O mekwara ụdị mkpebi anyị na-eme n'ụbọchị nke ya. Ya mere, ajụjụ anyị ga-ajụ onwe anyị ma ọ bụrụ na anyị ga-azụlite ndị dị otu ahụ taa na omenala anyị bụ, kedu ụzọ anyị ga-eji mee nke a? Gịnị ka anyị ga-eme iji zụlite Daniel ndị nwere agbamume? Abụghị m ọkachamara n'isiokwu a, anaghịkwa m eche na arụọ m ọrụ nke kacha mma na ya. E nwere ọtụtụ erughị eru dị na amamihe m banyere ụzọ ịzụ ụmụaka. Amụwo m ihe n'ụzọ nke dị ike, ma achọrọ m inye gị ụfọdụ ụkpụrụ nke m chere na enwere ike inyefe n'aka ndị ọzọ n'ọgbọ a site na ndụ Daniel. Tutu m mee nke ahụ, achọrọ m ịgwa gị ihe bụ nsogbu anyị na-enwe n'ịzụlite ụmụ anyị taa ka ha bụrụ Daniel na Esta nke ọgbọ anyị. Apụrụ m ịkọwara gị na mkpụrụ okwu abụọ a na-akpọ ya ịkwa aka nke ndị ọgbọ, ma ọ bụkwa n'asụsụ bekee peer pressure. Daniel biri ọtụtụ oge gara aga, ma o nwere otu ụdị ịkwa aka ahụ na-arụ ya nke ụmụ okorobịa anyị taa na-enwe. Ọ dị ike karịsịa nye ndị ahụ bụ ndị na-achọ ịbanye ntozu oke. Onye ọbụla mụrụ ihe maka ndị ntorobịa ga-agwa gị na ịma aka dị ukwuu nke ha na-eche iru dịka ha na-etolite bụ nke ịkwa aka ndị ọgbọ ha. Ọkammụta James Dodson kwuru maka otu ndị dibịa bekee ndị mere ihe nchọpụta siri mee. Akpọbatara ndị ntorobịa 10 n'ime ụlọ, gwakwa ha na ha ga-eso na ihe ọmụmụ iji nyochaa nghọta site n'ihe anya na-ahụ. Ugbu a gee ntị nke ọma maka ihe nchọpụta a niile. N'otu n'otu, ndị dibịa bekee jidere akwụkwọ dị iche iche nke sere akara 3 n'akwụkwọ nke ọbụla. Otu n'ime akara ndị a dịrị ogologo nke ọma karịa abụọ ndị ọzọ. A gwara ụmụ akwụkwọ a ka ha welie aka mgbe onye na-ahazi nchọpụta ihe a tụrụ aka
na nke kacha akara ogologo. N'ezie, ihe ndị dibịa bekee ndị ahụ nara eme bụ ịmụ maka ihe ịkwa aka nke ndị ọgbọ na-alụpụta. Nke a bụkwa ihe ha mere. Agwụ mmadụ 9 na nzuzo na mgbe onye ahụ na-ahazi ihe ahụ rụtụrụ aka n'akara nke kacha ogologo, ha kwesịrị iweli aka ha elu. Otu n'ime ụmụ akwụkwọ ahụ, naanị otu n'ime 10, agwaghị ya nke ahụ. Ya mere, ọ ga-anọdụ ala n'ime ụlọ ahụ. Ha ga-ewelikwa akwụkwọ elu ma rụtụ akara nke ogologo aka. O nweghịkwa onye ga-eweli aka ya elu. Mgbe ahụ ha rụtụkwara nke doro anya na ọ bụ akara nke na-esota nke kacha ogologo aka 9 wee nọrọ n'elu. Ma n'obi ya, nwa okorobịa ahụ ka na-agwaghị maara na nke ahụ abụghị ya kacha ogologo. Ma ọ ga-elegharị anya wee malitekwa iche, ọ ga-abụ na ahụzighị m ndụmọdụ nke a nke ọma. Ihe ọzọ ị ga-ahụ bụ na aka ya ga-esoro gaa n'elu. O sorokwa mmadụ 9 ndị ọzọ welie aka ya elu na nke na-abụghị eziokwu oge niile. Ha gara n'iru na-agbanwe ihe ọmụmụ a. Ha gara n'iru na-achọ ime ka o sie ike karịa. Ma ụzọ 75 n'ime 100 nke ha mere ihe nchọpụta ahụ, mgbe ọbụla mmadụ 9 were aka ha mee ihe na-abụghị ezi ya, onye nke 10 ka eweli aka ya sorokwa mmadụ 9 ndị ọzọ n'ihi ịkwa aka nke ndị ọgbọ, nke ndị bekee kpọrọ peer pressure. Ị ga-asị m na ịkwa aka nke ndị ọgbọ adịghị ike? Ụdị ihe nchọpụta ahụ na-aga ụbọchị niile na ndụ ndị ntorobịa anyị. A gwara anyị na ịkwa aka ndị ọgbọ ha bụ ihe mere ụmụaka ji abanye n'ịṅụ anwụrụ ike nakwa mmanya na-egbu egbu. N'otu ihe nchọpụta, otu n'ime ụmụaka 10 kwuru na ha na-aṅụ ihe ọṅụṅụ Guf nke mbụ ha ṅụrụ iji mee ka ndị enyi ha nwee mmasị n'ebe ha nọ. Ọzọ, ha na-aṅụ mmanya nke mbụ ha igosipụta onwe ha nye ndị enyi ha. O nweghịkwa ihe ọzọ a sịkwa na ha achọghị ime nke a. Ya mere, kedu ka i si nọrọ n'akụkụ nwa gị nwoke ma ọ bụ nwaanyị, nyerekwa ya aka inwe agbamume ma ọ bụrụ na a ga-enwe ya, ịbụ otu onye kwuru onwe ya nke pụrụ iweli aka ya elu wee sị, ee, nke ahụ abụghị eziokwu. Achọghị m ịma mmadụ niile ndị ọzọ ndị nọ n'ụlọ a ndị na-ekwu na ọ bụ eziokwu, ma ihe m maara bụ na nke a abụghị eziokwu. Aga m achọ inye gị ụfọdụ ndụmọdụ na mmechi. Na mbụ, kụziere ha ịghọta mkpa mkpebi ha dị. Mgbe ụfọdụ, ọ bụ ihe ụtọ ịbụ onye ntorobịa. Dịka isi n'otu ihe gbabaa n'ọzọ, anyị adịghị aghọta na mkpebi ọbụla anyị mere dị mkpa nke ukwuu. Mkpebi niile, mkpebi ndị e mere na agba ochie, bụ ha meziri ụzọ maka ihe ndị mere n'ikpeazụ. Joshua na Caleb sitere Kadesh Barnea laghachi na Canaan. Ha bụrụ naanị mmadụ 2 n'etiti igwe mmadụ ndị kwenyere na Chineke pụrụ inye ha ala ahụ nke o kwere ha na nkwa. Ma ndị nledo ndị nke ọzọ họrọ ịsị, mbanụ, anyị apụghị ịbanye. Nke a malitekwara akụkọ nke Izrel. Mmadụ ole n'ime unu maara na mgbe ọbụla anyị nwere mkpebi, anyị na-eme ihe dị iche na ihe ga-eme na ndụ anyị? Otu onye kwuo na ọ dị ka mgbe e sitere n'otu ebe malite njem n'ụgbọelu, ị pụrụ imejọ ihe ruru ọkara n'akụkụ nke ị na-eje. Ọ gaghịkwa eme ka ọ dị iche dị ukwuu dị ebe a. Ma mgbe ị rutere na mpaghara ọdịda anyanwụ, ị pụrụ ịnọ n'obodo ọzọ dị iche. Nke ahụ ọ bụghị eziokwu, nke pụtara na mgbe ị mere mmejọ ihe ahụ, ọ bụ naanị ọkara n'akụkụ nke ị na-eje. Ma mgbe ị ga-erute ebe ị na-eje, ị ga-ahụ na ebe ị kwesịrị irute abụghịzi ebe ị rutere.
nwoke onye a na-akpọ C.S. Lewis n'otu akwụkwọ nke a kpọrọ Mere Christianity kwuru sị, mkpebi niile nke ị mere, ị na-agbanwe etiti nke ndụ gị nke na-ahọrọ ihe dị iche n'ihe ọ bụrụ na mbụ. I werekwa ndụ gị niile ya na mkpebi niile nke na-apụghị ịgụta ọnụ, ndụ gị niile, iji nwayọọ na-atụgharị etiti ndụ gị ịbụ onye nke eluigwe ma ọ bụ onye nke ọkụ mmụọ. Mkpebi ọbụla nke ị mere, anyị kwesịrị ịkụziri ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị na mkpebi ọbụla dị oke mkpa. Mgbe ụfọdụ anyị kwesịrị ịbanye ma nyekwara ha aka n'ime mkpebi ha. Anyị ga-asịkwa, mba, nke ahụ abụghị mkpebi nke na-eche m iru. Anyị emewo nke ahụ n'afọ ndị a niile, n'ihi na otu mkpebi pụrụ iwu ụzọ maka ndụ nke na-agaghị ụzọ. Ọ bụghị naanị na anyị kwesịrị ịkụziri ụmụ anyị mkpa nhọrọ anyị dị, anyị kwesịrị inyere ụmụ anyị aka kpebie owuwe anya ha tutu ha chee nhọrọ iru. Ọ bụghị ihe dị mmasị na mgbe nsogbu Daniel chere ya iru, ịhọrọ ma ọ ga-eri nri si na tebụl eze, ṅụkwa mmanya si na ya, ọ sị gị, ka m were otu izu kpee ekpere maka ya, ma ọ bụ ka m lee anya n'akwụkwọ nke edere na nzukọ. Ọ maara nnọọ ihe o kwenyere. O kpebiwo tutu oge ahụ ihe ọ ga-eme. Ọ maara n'obi ya, ọ bụrụ na agwa m ka m mee nke a, amaara m ihe ọzịza m ga-abụ. Ana m agwa ndị ntorobịa mgbe ụfọdụ, ma ọ bụrụ na m nwee ohere ịgwa ha okwu, ana m eme ka ha mara na azụ ụgbọala abụghị ebe a na-eme mkpebi maka agwa dị mma na ịdị ọcha. Ị kwesịrị ịmara n'oge ihe ị kwenyere. Gbaa mbọ hụ na ị nwere owuwe anya tutu nhọrọ eche gị iru. Ọ bụrụ na etinye m n'ọnọdụ nke m pụrụ inweta agwa na-adịghị mma, gịnị ka m ga-eme? Gịnị ka m ga-ekwu? Kedu ka m ga-eji kpaa agwa? Nke atọ, zụlite nwa gị ịghọta na e nwere ọghọm n'ọnọdụ dị iche iche. Mmadụ ole n'ime unu maara na o nweghị onye na-amalite na mkpebi ibibi ndụ ya? O nweghị onye na-ebili n'ụtụtụ sị, taa bụ ụbọchị m ga-amalite ibibi ndụ m. Anyị na-ebibi ndụ anyị n'ihi na anyị na-abanye n'ọnọdụ nke iji nwayọọ na-apụ n'ụzọ Chineke tinyere anyị, nke nta nke nta, anyị malite isi n'ogo Chineke pụọ. Achọrọ m ka ị soro m gụọ akụkọ a nke dị n'akwụkwọ nsọ, nke sitere n'ilu isi mbụ, nke na-asị, nwa m, ọ bụrụ na onye mmehiara gị ụra, ekwela. Ọ bụrụ na ha sị, soro anyị jee, ka anyị chee anwụ ọbara, ka anyị zobe onwe anyị ijide onye na-emeghị ihe ọjọọ n'efu, ka anyị loo ha na ndụ dịka ala mmụọ, bụ ndị zuru oke dịka ndị na-arịda n'olulu. Ihe niile dị oke ọnụ ahịa ka anyị ga-achọta. Anyị ga-akwajukwa ụlọ anyị na ihe anyị kwatara n'agha. Nza gị ka ị ga-efe n'etiti anyị, otu akpa ego ka anyị niile ga-enwekọ. Nwa m, esola ha jee n'ụzọ, gbochie ụkwụ gị ịga n'okporo ụzọ ha, n'ihi na ụkwụ ha na-agba ọsọ ime ihe ọjọọ, ha na-emekwa ngwa ngwa ịwụsị ọbara. Nke ahụ ọ bụghị ezigbo ndụmọdụ? Ndị mmadụ na-abịa na-asị m, nwoke, bịa, anyị ga-eme onwe anyị obiọma n'abalị a, anyị ga-eme nke a. Amalitekwala, n'ihi na mgbe ị malitere n'ụzọ ahụ, aghọm dị ya dị ukwuu. Ndị ntorobịa ole ka m gwaworo okwu n'afọ ndị a niile nke m bụworo onye ọzụzụ atụrụ, bụ ndị gwara m na ha ebubughị n'obi ịbanye na nsogbu. Ha nara agagharị gburugburu. Mmadụ niile chọkwara ka ha sonye. Ha wee kpebie gịnị ka otu abalị ga-eme. Ọ bụ naanị otu abalị, na mgberedekwa n'otu abalị ahụ, n'ihi na ha echeghị maka ọghọm dị n'ọnọdụ ahụ, ndụ ha niile gbanwere. Anyị kwesịrị ịghọ mmadụ maara ihe nke ọma,
ịma mgbe e nwere nsogbu. Ị sịrị na e nwere emume mkpori ndụ n'abalị Fraịde? Onye ga-anọ ebe ahụ? Nke ahụ bụ ajụjụ dị mma iju n'ebe ahụ. Ị pụrụ ikwu site na onye ga-abịa ebe ahụ ụdị emume mkpori ndụ nke a ga-abụ, ọ bụ na ị pụghị? Ebee ka ọ ga-abụ? Ndị mụrụ ha ga-anọ n'ụlọ? Naanị jụọ ajụjụ ole na ole dị otu ahụ. Ị ga-asị, onye ọzụzụ atụrụ, bịa nwoke. Ekwula na nke a na-emetụ gị otu a. Gee ntị. Ndị ahụ bụ ụdị ajụjụ ndị dị mkpa. Ndị ntorobịa ndị ahụ bụ ụdị ajụjụ ha kwesịrị ịjụ. Ọ bụrụ na ị pụrụ n'ikwu, ọtụtụ oge ụmụaka makwara n'obi ha na e nwere ihe na-adịghị mma banyere emume ahụ. Nke ahụ bụ ebe na-achọghị ịnọ. N'ihi na oge ụfọdụ, dịka m na-agwa ndị mmadụ ọtụtụ mgbe, ị nwere ike nhazi ihe niile, ma ị pụghị ịchịkọta ihe na-apụta site na ya. Ị pụrụ ikpebi ihe ị ga-eme, ma ị gaghị ahọrọ ihe ọ ga-alụpụta. Nke anọ, aga m achọ ịgwa gị ka ị kụziere nwa gị ka ọ dabere na Chineke n'ụbọchị niile. Ekwenyere m n'obi m niile na ọ pụghị mee bụ ịgabiga ihe niile nke a sị na anyị ga-agabiga na-enweghị Chineke. Enweghị m ohere ka anyị tụgharịa na ya ugbu a. Ma ị chetara mgbe a kpọtara ndị enyi Daniel 3 ndị a n'iru eze n'ihi na ha akpọghị isi ala nye ihe a kpọrọ akpọ? Leenụ ka mba ahụ niile na-akpọ isi ala, ma ụmụ okorobịa 3 ndị a na-eguzo ọtọ. Ọ dịrị gị ike ịchọpụta ha ma ọ bụ ịhụta ha. Ha bụrụ naanị mmadụ 3 guzoro ọtọ. A nara achọ itinye ha n'ọkụ na-ere ere. Ị chetara ihe ha kwuru? Achọghị m ịma. Ọ bụrụ na ị chọrọ itinye anyị n'ọkụ, Chineke anyị pụrụ ịnapụta anyị. Nke a dị ukwuu. Ọ bụrụkwa na o meghị nke a, ọ bụkwa ihe dị ukwuu. Anyị agaghị eme ihe ọ bụla na-abụghị ife Chineke anyị. Ihe naanị nke ọkụ rere bụ eriri ejiri kee ha. Ha pụtara bụrụ ndị nwere mmeri n'ihi na Chineke nọnyere ha. Mmadụ ole n'ime unu maara na Chineke ga-eguzoro soro unu jee ụbọchị niile mgbe unu na-eje akwụkwọ na mgbe unu na-eje ọrụ? Chineke ga-anọnyere unu. Ọ ga-enyere unu aka mgbe unu na-atụkwasị ya obi. Nke ise, gbaa nwa gị nwoke ume ime ndị enyi ga-anọgidere ya. Achọrọ m ịgwa gị, e nwere ịgba ume dị ukwuu n'inwe enyi dị mma. Achọpụtawo m n'akwụkwọ nsọ na ọtụtụ oge ndị enyi nwere ịgba ume na-adị abụọ. Ịhụtawo nke ahụ? Akwụkwọ nsọ kwuru maka Pọl na Silas, David na Jonathan. Gaa n'akwụkwọ nsọ niile, wepụtakwa mmadụ niile ndị jikọrọ onwe ha ife Onyenwe anyị. Na ihe nchọpụta ahụ nke m gwara gị maka ya na nkeji ole na ole gara aga, nke ejiri akara mee dịka dibịa bekee bụ Dobson dere n'akwụkwọ ya, ha laghachiri mmegharịa ihe nchọpụta ahụ ma nwekwa 2 n'ime 10. Ha chọpụtakwara na inwe naanị otu onye nke na-akwado mere ka ohere ime ihe dị ka o kwesịrị rigoro ruekwa 30%. Ọ bụrụ na nwa okorobịa ahụ maara na otu onye ọzọ ga-eweli aka ya mgbe mmadụ 8 ndị ọzọ na-eme ihe na-ezighị ezi, ha nwere agbamume iso mee ya. Ana m ekpe ekpere nke ukwuu banyere ụmụaka m na ndị enyi ha. Amakwara m na ị na-eme nke a. Ekelekwara m Chineke n'ihi na afọ ndị a niile o nyere ụmụ anyị, ụmụ okorobịa na agbọghọbịa, ndị nwere otu owuwe anya nke ha nwere.
nyekwara ha aka ime ihe dị mma. Ọ ga-adị mma ka ị wulite nwa gị nwoke ikwupụta mkpebi ya na agbamume. Mmadụ ole n'ime unu maara na o kwesịrị ekwesị ịsị ee ma ọ bụ mba? Ị kwesịghị ikwenyere ha. Ị kwesịghị ịsị ngwanụ, nsogbu adịghị, mmadụ na-eme ya, anyị ga-eme ya. Arịọrọ m ụmụ okorobịa dị na nzukọ anyị ka ha nyere m aka n'ihe nchọpụta a. Asịrị m, achọrọ m ka iwepụta ụzọ nke ịhazi ihe nye onye okorobịa, eleghị anya tinyekwa ya obere ihe ọchị iji si ee nye mmadụ onye chọrọ ka ha mee ihe doro ha anya na ọ dịghị mma ime. Ha nyere m ihe ndepụta ndị a. Aga m agụrụ unu ihe abụọ maọbụ atọ nke ha sịrị na ọ bụ ihe ị kwesịrị ịzaghachi. Nke mbụ sịrị, ewela iwe, apụghị m ime ya, aga m ala n'ụlọ jegharịakwa ije n'akụkụ nkịta m ma chekwa nke a. Nke a bụ ọzọ, ihe ahụ ị chọrọ ka anyị mee mara nnọọ oke mma, ma o nwere ihe mụ na onye ọzụzụ atụrụ m kwesịrị ime n'abalị a. Ị ga-eso anyị bịa? Eziokwu, nke ahụ na-egbu ọtụtụ ememe mkpori ndụ ebe ahụ, ana m agwa gị. Ọzọ bụ, aga m achọ ime ya, ma ana m atụ anya inweta Bini Baby nke na-abịa n'ọnwa niile taa. Achọkwara m ịnọ n'ụlọ mgbe ọ ga-erute. Onye nke ọzọ sịrị, aga m achọ ime ya, ma ana m achịkọta oche eriri akpụkpọ ụkwụ m n'abalị a. Ị pụrụ iwepụta ọtụtụ ụzọ dị iche iche iji si ee, ma ị pụrụ isi ee. Nke a bụ ihe ka mkpa. Si ee n'ụzọ ha na-aghọta na ọ bụ ihe ibu n'obi. Ee, mba, imeela, agaghị m eme ihe dị otu a, ewekwala iwe. Wulite obi nwa gị site n'ịbụ ihe nlereanya nke ịbụ onye na-atụ egwu Chineke. Achọrọ m ịjụ gị ajụjụ taa. N'ụmụ okorobịa 70 ndị a dọrọ n'agha site na Jerusalem, e nwere Daniel, Shedrak, Mishak na Abednego. Nke ahụ bụ 4. Ị pụrụ inye m aha onye ọbụla n'etiti 66 ndị ọzọ ndị esiri Izrel dọga n'agha na Babilọn? Asịla Jehoiakim, ọ bụ ya bụrụ eze. Ị pụrụ inye otu aha? Mba, ị pụghị. N'etiti ndị nledo ndị ahụ jere Kanan, ewepụ Joshua na Keleb, ị pụrụ ịgwa m aha ndị nke ọzọ? Nke ahụ ọ dịghị mmasị. Ndị mmadụ na-eme ihe dị mma, ọbụna mgbe ọ na-efu ha ihe dị ukwuu. Ma ihe m chọrọ ka anyị mata bụ na onye ọbụla bụ onye na-eme ihe dị mma, ọ bụ ya bụ onye a ga-echeta aha ya. Ọ bụ ya bụ onye ndị mmadụ na-echeta. N'ihi na ọbụna mgbe ị na-eme ihe ahụ nke ndị ọzọ na-achọghị ime, ndị ọzọ niile nọ n'akụkụ mana ihe ahụ nke ị kpebiri ime bụ ihe dị mma, ọ na-ewetakwa ugwu. Ọ bụghị naanị ugwu nye Chineke, ma ọ na-eweta ugwu nye gị onwe gị n'obi ndị ahụ bụ ndị nọ gburugburu. Ọ dị mfe isoro igwe mmadụ ndị na-akpagharị, ịnọrọ n'ọgbakọ, ma mgbe ị biliri ọtọ mekwa ihe dị mma, ndị mmadụ ga-echeta gị, ndị mmadụ ga-ahụta gị. Ọ bụ ndị ahụ bụ ndị a na-echeta. Nwa okorobịa, ọ bụrụ na ị bụ onye chọrọ ịpụtara Chineke ihe, ị ga-apụ site n'etiti igwe mmadụ mgbe ụfọdụ ma kwụrụkwa onwe gị, n'ihi na Chineke nọnyere gị. Otu nwa okorobịa banyere mahadum nke steeti nwe. N'izu ụka ole na ole nke ha malitere, otu onye ọkammụta nara achọ ime ka ọ hapụ okwukwe ya. Aga m agwa gị na m maara nke a nke ọma ugbu a. Ọtụtụ ndị ọkammụta na-ekwenyeghị na Chineke jupụtara na mahadum nke steeti nwe. Ọtụtụ n'ime ha nwere ebumnobi ime ka okwukwe ụmụ okorobịa nakwa ụmụ agbọghọbịa daa, ime ha ihe ọchị, mekwa ka ha daa. Nwa okorobịa nọ n'ime ụlọ akwụkwọ n'izu ụka ndị mbụ ha malitere. Ọkammụta ahụ jụọ ma e nwere onye nke Kraịst n'etiti ụmụ akwụkwọ ndị ahụ. O doro anya na ọ chọrọ imenye onye ọbụla ihere nke weliri aka ya n'elu. Nwa okorobịa legharịa anya gburugburu. Ọ mara na e nwere ndị Kraịst ọzọ nọ n'etiti ha,
ma ọ hụghị onye ọbụla nke weliri aka ya. Ma ọ gụọ n'akwụkwọ nsọ ka Pita ji gọnarị onye nwe anyị ugbo 3. O tinyekwara nke a n'echiche ruo na o weliri aka ya elu, n'agbanyeghị na onweghị onye ọzọ mere nke a. O weliri ya elu. A kpọpụtara nwa okorobịa n'iru mmadụ niile. Ọkammụta ahụ gwara ya ka o bilie ọtọ n'iru mmadụ niile. O wee sị, nke bụ na ị bụ onye nke Kraịst. O wee sị, ee, abụ m onye nke Kraịst. Ọkammụta ahụ n'iru ụmụ akwụkwọ niile malitere ịkwa ya emo. Ọ sịrị, kedu ka iji dịrị iberibe ikwenye na Chineke ghọrọ mmadụ birikwa n'ụwa nke a? Nke ahụ bụ ikwa emo. Ọ gakwa n'iru wee gbagwunye wee sị, n'agbanyeghị nke a, agụrụ m akwụkwọ nsọ, aga m agwakwa gị na nke enweghị ihe ọbụla nke ọ pụrụ ime. Nwa okorobịa ahụ lee ọkammụta ụlọ akwụkwọ ahụ anya na mkpụrụ anya ya wee sị ya, nna anyị ukwu, akwụkwọ nsọ bụ akwụkwọ ozi Chineke nye ndị nke Kraịst. Ọ bụrụ na ị ghọtaghị ya, nke ahụ bụ ihe ị na-enweta mgbe ị na-agụ akwụkwọ ozi onye ọzọ, n'ihi na ọ bụghị ka e dere ya. E dere akwụkwọ ozi a nye ndị nke Kraịst. Mgbe ị tọpere ya gụọ ya, ọ bụrụ na ị ghọtaghị ya, nke ahụ ziri ezi, n'ihi na ọ bụghị akwụkwọ ozi gị. Anyị ka nwere Daniel ndị fọdụrụ. E nwere ndị ntorobịa chọrọ ibili ọtọ ka a gụọ ha, ma anyị onwe anyị na ụmụ anyị ekwesịghị iburu oche laghachi n'ime ụwa. Nke ahụ bụ ihe m na-ekwu. Ekwesịghị ịdọrọ anyị jee mbibi. Anyị pụrụ ịzụlite ụmụ okorobịa na ezinụlọ anyị ndị na-eguzoro Chineke ka agụkọ ha ọnụ mgbe ihe na-adịghị aga nke ọma, mgbe ihe na-adịghị aga ka o kwesịrị. Ekpere m na arịrịọ m bụ ka Chineke gaa n'iru ịgba unu ume. Site na amara Chineke, anyị nwere ike ịhụta ụmụaka anyị ka ha na-etolite bụrụ ndị mmeri dị ka Daniel. Ekele m gị ezi onye ọma gere anyị ntị. Amaara m na onye nwe anyị sitewo n'ime okwu a bụ nke a kpọrọ ịzụlite Daniel ndị nwere agbamume, ma wulie mmụọ mụ na gị elu n'ụdị dị iche. Ma arịrịọ m bụ ka ị gbaa mbọ ma tinyekwa okwu a n'ọlụ, n'ihi na akwụkwọ nsọ kwuru sị na ọ bụghị onye na-anụ okwu ya ka ọ na-agọzi, kama ọ bụ onye na-etinye okwu ya n'ọlụ. Dịka ị na-eme nke a, ka Chineke gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225 06 02 56 90 ma ọ bụ na 225 05 514906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.